na akaụntụ nwaanyị ọzọ, nwaanyị onye ọcha. Ọ na-anụ anụ o, legally ọ na-anụ anụ. Mụtagoli ụmụ na-atọ. Ụmụ ịtọ maka na ọ mụrụ izizi mụọ ejima mụọ ọzọ mụọ ofu. Na ihe ọ gwakwara etu o si alụ ọlụ ka o sikwa wee gwa nwaanyị afọ. No wonder o jiri wee chọ ka ya bịa sị mara ede ihe anụnwa. Ndị polisi wee luo wee kụọ aka n'ọnụ ụzọ wee jụba the woman si ya ma ọ ma onye dị otu. Wee sị yes na ya mara onye dị otu na ọchie. Asị ya ọ sị na ya mara onye dị otu na ọchie. Wee nene wee na the woman mepekwa joint account. Kama na ife na the woman mezie bụ na gịnị mere na steeti ọzọ bụ na gịnị mere. Every month o nwere nke ya na nwunye nke Naija ya na ya na-abọ tinyere. Nya nke akwụrụ this month ọ ga-ahapụ nke recent month o. Wee jee kwunye na joint account nke ya na nwaanyị onye ọcha nwa. Ihe aka dis guy na-eme. Ebe afọ ka anọ wee malụ o. Ebe afọ ka anọ wee malụ. Wee jụbazi the lady wee sị ya ma ọ makwala na di enwere nwaanyị ọzọ ya na ya na-abọbi so mepekwala joint account. Ọ sị mba. Ịma na living together dịkwa legal. Yes, you can live with somebody ma nye emena ego gị. Ịghọtara na so nọ ife ya na nke Naija na-eme. Ọ sị m nne ikekwula ọtọ bụ ya. Na amụrụ ife a ga-eme this guy. Na amụrụ ife a ga-eme ya wee sị ndị polisi fabiko na the whole money should go back to the account ebe esi wee wopie. Because no joint account ka ọ bụkwa ebe afọ ada emetụ nke afọ aka because na-ego fachọ iji wee je vacation na ndị otu ya na onye ọcha. Wee move kwe the whole money back to the account. So now wee jụbazi anya nwa m ya ga-eteki legal action. Ya wee sị ha yes. Na ga-etake. Number one, na ga-ekezi ego afọ nye pain and suffering by you move the money na agwaghị ya. Akwa ifugo. So now, n'ife dozi na ya na mbụ na nyanwa nọ asị na ọ bụrụ nwunye ka ọ bụ. So ndị polisi wee jụbazi anya sị ma ọ na-anụ ya anụ. Ya zara the question. Ha wee jụbịa wee sị ya oge praise charges. Ya wee sị ha ka ya chee nye eche. Ha wee sị oke na ọ bụ na ọ dị ready ya bịa na station ka ọ bịa praise charges. Ya wee kpọọ die. Wee sị ya. So nọ ihe a ka o doro anya nnọọ ka ime m. So nọ ihe a nnọọ ka ifili ka ime m. Ọ sị ya kedu ihe o ji wee get police involved. Ya gwara ya nwee ndidi ya ga-achọta the money. Nna o sikwa nke ọpọ nke ya wee sị ya na ikwukwe pime again. Ya ewepụta marriage certificate gị na ya na-abụ. Sue gị for bigamy, sue gị for betrayal, sue gị for iwere ego afọ because na enwere right. Ị na-apụ hala. O wee gawie n'anya ka vam. Ọ sị na-esu ume nwere evidence ya sị anyị chere ya bụ ewu. Ya nwere evidence. Ya ji ewe bi obodo. Na ịchọkwa onye agwa nwanne ya nwoke usenye picture send ara ya na-apụ hala. Ebe afọ ka ọ nọ wee daa na wee yọba biko ya dosari ya nwa nke nwa ya gbaghara ya na-ekwe nso nọ nna nọ ibie osikwa nka ọ pụọ nka. Kedu dị ife a ga-eme ụfọdụ ụmụ nwoke n'utube? Like kedu ife a ga-eme ụfọdụ ụmụ nwoke n'utube? A ga-alụ ki eji nya igodo eji akpọchi utu. Alụta igodo eji akpọchi utu wee na-akpọchi ha utu. Negodu ụdị risk mmadụ tinyere onwe ya. Ona ama na bigamy n'obodo I think not 5 years. I think 5 to 6 years ka a ga-atụ gị. Ọ bụrụ na nwaanyị a wepụta this marriage certificate na ọ daa n'ezigbote iwu. And ọkwa ijesie nga pụta ịnaba bụ unu ebe afọ unu na-eme bigamy unu anaba ebe afọ. Kedu ife kpata that na people na gamble with their future because of amụfa, especially ụmụ nwoke, for your satisfy, for just a mere few minutes satisfaction. This girl semo na nwanne nwoke si anya wepụta that marriage certificate ka o wee press charges. Ka o mesie nye ka ekwu. Ka ọ taa anyị ezigbo afụfụ ebe ọ na-apụ ala. Ebe ọ mara ife ebe ọ na-esu isi n'ọkụ. Ya na ya sọsọ child support. Because ya gwara ya jebeziela onwe ya. Apịghọtago wee gwa ndị befe ya je gwa ndị befe ka fa bịa were ego mee n'isi ya anụsigo ọ na-ayọ. Ndị befe na-akpọ na-ayọ na biko
biko nya gbaghalụ nna anyị bie na biko kwe a ghara ịchọpụta fọkpa mbala na ọkwa ụmụ ya kafa ma na ọ makwa ka o si adụ ụmụ ndị ọcha si adụ o sikwa nka ọ pụọ nka so ị maka ụmụ ndị ọcha si adụ malụ ka o si adụ and you still do this you still do this kedu ife bụ nsogbu unu mgbe ụfọdụ I don't understand ihe na-ewute mbụ na unu ga-ezuzusie si na mistake what sort of mistake is that o nwere mgbe o ji bụrụ mistake unu akpọzina ya mistake na ife unu ji edisive onwe unu nke a bụ kịta na ọ bịara obodo oyibo chụpụ gị n'ụlọ nke a bụ kịta na ọ bịara obodo oyibo chenjie karakta ya nke a bụ ịma ife na-ewute mbụ na ịgbakwude nwoke nkịtị chọọ ka inye nwoke full peace that respect and peace inye bie nwoke full o take gị for granted that is one thing with them ofebezie do ka nnụnụ o filizie na ịmara ife niile ezuzu ezuzu ọ ga-efe ọkwụnyesie nku everywhere wee febe gwa m ife nwaanyị a mee gị na and o dolo gị anya that's why ị jiri chọ ka ọ bịa asị ọ bụ na m anara anụ gị n'obodo oyibo kedu ife ndị anụlụ gị na Naija like maka ife ọ na-achọzi kịta abụ ka fa nọzi alụ n'obodo oyibo etufa nọbazị na fa bọzikwuli even living together maka na ọ ga-ejebezi elu onwe ya akwaghị ọtago na nakwubezie nwaanyị nke ọdụ legally married then ma ọ bụkwa na ọka nọ loo then abịazikwa na Naijiria ọka na-aza nwunye ọ bụrụ gị ga-ekwe no ọ bụrụ gị ga-ekwe ịnọlụ n'obodo oyibo iburu nwunye o nwere ife jikọla unu sọsọ child support ka ọ ga na-akwụ gị na-akwụrụ nwaanyị onye ọcha ya na ya na-aba ebili then abịasa na Naija ịbụkwalụ nwunye ị ga-ekwe ife a na-ayị akịta ka ọ consider maka ndị nọ n'ụlọ Chineke ụfọdụ ụmụ nwoke Chukwu meelụ na ebele Chukwu meelụ na ebele nne chee ka m gwa gị nke bụ eziokwu ọ bụrụ ma biga sịrị mma sị gị ọ papa ụmụ gị atụnị ya nga because na etu afọ ọ na-aba na nga a ga-edekwe n'afọ ya Okechukwu Okoye a father to two Ngozi Okoye and Ugo Okoye afọ ya tago fancha niile dị na rekọd maara edito onye dị otu na onye dị otu so ịjụọ m nsị gị hapụba nke bigamy like ana m ayọ gị ayọ it's not like na nna eme ife ayọta na mana every other thing ị chọrọ ime this guy do it ịghọtago mana ịtụ ya nga which o deserve ka o jee nga yes o deserve ka o jee nga but just overlook that one welu maka ụmụaka every other thing ị chọrọ ime ọ bụ na ị chọrọzi ka ọnụ gị nọ Naija fine ọ bụkwa na ị ka chọrọ ị na-aza married woman there fine ịghọta na because na here you are free back home mana ọ bụkwa na ị konsel anya ọ bụ na onwe ka esi wee jide gị o buru ụzọ wee repọtụ ọgụ like ebe a na ị na ụdị ọzọ mana gị na nwoke ọzọ bi o buru ụzọ repọtụ ngịnwa ọ bụla ngịnwa bụ ife kọmitili na ọ sị gị ewetara ị mara ma o ji nke ahụ ya daghị ị na-agba ichido uche gị na-akpa because mgbe o ji wee gaa this far it might even go farther nwere ike sị na ị chọrọ ịtụ ya nga echi niile ọtọ ngịnwa nga who knows so whatever you decide to do ndị be anyị tii na ọnụ n'okwu a daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ